Mr. Flavor, fun dance all the time. Akwamuna chimusaga, akwamuna chimusaga nenu wano. Oninya chukunya lumuka mujaga. Shiomale, akwamuna give for life Ogono gondo na risikenu, omoya kanye na do. Mayo ku, wisdom and understanding, omoya kanye na do. Ogwajodolu oneka muga ponu, akwalele kamu nebe. Ichu wamuna chimusaga, ijawele, omoya kanye na do. I jebe, I never, I jebe, I never, before the night, I jebe, I never was a devil. Imagine chiga bono, amalizele. Hey, no me dozele. Ema baganyela apueku, umo bilibo na flevo. Ijele mama, ena nuge kunara. Amala welele kanini Amaga meneka akwo nwa. Amale ka ikwe watu ni. Chine. Adika ikwe look mo de la to. Anasa gbedo. Ya ka gbedo. Oh, anu ga joke. Wala ni wa chama ngani leka. Wa ka mu ne tu. Agdibo. Abego me nwa onye ge mu abogu me. Ibe na fego me nwa do onye ge mu. Ori na nwa. Abada di ni sobuzo. Ori na nwa. Ola di sobuzo ye. Ori na nwa. Baru we sobuzo ye. Ori na nwa mu. Ori na nwa. Ibe babogo menwa onye ga-enyeme. Ori na nwa. Ibe babogo menwa onye ga-enyeme. Ori na nwa. Ori menwa mu. Ori na nwa. Chinenye aga mberi menwa mu. Ori na nwa. Ntikomanya aga mberi menwa mu. Ori na nwa. Ibe babogo menwa onye ga-enyeme. Ori na nwa. Ekpa weekend kanji. Ekpa weekend. Ekpa weekend na anu. Don't mind them. Kawe mtegwerute. Agugu apa no so ndo kura lulu. Unu ri chela kwa ekpa weekend na be. Kanji o ma de. Aya no onye ego. Me na aya no bo nu ro no kuku. Oba taba. No ba iye nu o na eri. Ola tukoda taba. Oji nwe ni jipehie na ike. Oye kanya yo man ga na egbo no na nyi wa mi sang ma tana nya no also na one of the course no duka nkwota wonu ya pata mba ada na na du mo bi apa ya nko ma onye na aka yin na yo kujira nda won weke bo bodo ibo me dobo nna anya ediga je na mu na ewu je to ba wa na ewu ga na ewu ko na edozi ewu ma bogo e video chele ga ni ka na ezere ni na do Wow, no mo poka musa. Abu leti anyi. Leti anyi karaka. Abu na ju. Nda o se
Wonderful when we got going down. Shiba, go ahead. Mama. Oh, grandma, bonya. Grandma. Aku dah do yoga. Aku mana Daddy, grandma. daddy, grandma. That's good. Olha, grandma de pouco. Estou com o jante. Depois eu carro ramo. Eu não quero, ele é muito ainda. Mas não, que bucha, como é que ele cuidou? Que bucha, que Mas é filho do que não gosta. eu teria me dado. Ramo quatro. Não era uma manhã, não pega. Olha, cara, não há. Dora. Olha, eu não mais. Nós não é que não se sabe amanhã, mas não amanhã. É meio que ele é só papai. Oh, mere ka mu igoro ni no me patara ogo mo ma. Olha, nem me pode. Start go ebu no we nwa na emu. Wa shi da news. Can you tell me always the rich to help them the Christians? Always the rich to. I'm a good man. Abu he the man. Ego. Oh, then ego. Daddy, I'm going to go catch you. Daddy, Let's take one more. Oh, até. Mere ka mu igoro ba. Don't ka ego ka na ebu. Na be mo ina wan sala bagam. No me ye. Chibuzo amere ye mi cheta. Amere ye mi. nwa na-eme m Oh, the ya ma m ekweghịkwa Oh, the ya ma m erigori Oh, the ya ma m ekeghị isi Oh, the Jizọs sara gan ọ ga-adị mma n'oge ikpeazụ Jizọs sara gan ọ ga-adị mma n'oge ikpeazụ ga-adị mma sara gan ọ ga-adị mma n'oge ikpeazụ Jizọs sara gan ọ ga-adị mma n'oge ikpeazụ ihe nwa na-eme m ihe nwa na-eme m ihe nwa na-eme m ọya ma m erigori ọya ma m ekweghịkwa ọya ma m ekweghịkwa Jizọs sara gan na ọ ga-adị mma n'oge ikpeazụ Jizọs sara gan na ọ ga-adị mma n'oge ikpeazụ ga-adị mma Wadu bani. Ore ni weji ga balado. Aya no. Ka anyị jee gara ka anyị lụta ezike ka anyị mara ezi ka dị n'aka n'ezi Ata la ani shibata. ekirichego menwu ha niile na fim ọkaka kebi n'igwe na mmalite n'ọgwụgwụ alfa na omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa kpara onye ehihie ga-efe mụ na onwe m oke osisi na-enye ndụ ọgaranya ngada ọkaka nkebi n'igwe mmalite n'ọgwụ ugwu ọgaranya ngada mụ na onwe m oke osisi na-enye ndụ ọkaka me mmalite n'ọgwụ ugwu imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube onye ọma onye eze
Draw me nearer, draw me nearer, my God. Draw me nearer today. Jesus, My source every day. Father, draw me. Deixa eu caso, mas não é que ele. Ele tá no cheiro. É uma não dá fora nem mãe. É a qualidade. Cai bacortando. Cai bacortando. Nem meu menado. De boa. O ganho de frio. Cai na lioga. Bacana bacortando. Sabe branho no cuti. Sabe branho. Ebe di nwunye si na ya na-eme ka anyị gbakọrịta anụ anyị ekele gị ọkụ wee gọzie anyị taa anụ na-apịghị anyị na-akekele gị gị onye ọ dị n'aka na-eke di na nwunye na ndị mụrụ ha ọ na-aga ha na-aga n'ihu mee ka anyị ncha kwụsị moto bụrụ mmadụ enwezi onye ya achị onye Chineke. May I carry a kind of you and Jesus Christ. Amen. Or you catch a year and I can make a tiny stand on a week. You call God ordering all the truth which. And I can even order animal. Oh, which he has. Make a kind of you and Jesus Christ when you want. Amen. I pray. Omewoya, Jehovah Jireh, Omewoya, Abumi Embo, Omewoya, Omewoya Nogeya, Jehovah Omewoya, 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 Nogeya. Thou art worthy, O Lord. worthy, O Lord, To receive glory, honor, and power. and created. Eh, All things are for the pressure they are created. Otu ọsọrụ ame, Jesus spoken. ihe sọrụ akwube, Jesus spoken. nwana ya eze, Why not n'ime ya? ewo. Aga m ahapụ ya. Aga m ahapụ Jesus. Jesus spoken. Enwere m Amụbụ Lady Rose Alak. Amụ onye Bezelo. A na-alụ nga ndị bụ Alak. Na-eme n'ebe anyị ka anyị bụ na anyị nọ ọnụ anyị dị mmanụ mmanụ. Anyị na-eme nri nripụta nke ngwa. Nri ọ bụrụ nri mmachata. Mmechata ji na ụga anụ ishadọ. Mmekwa onye buru ihe ọsọ jụọ n'ọnụ na-eke dịte mmanya ịgwọta ekwa nweghị ya adịghị ndị ala akụka na ilegbegidete ndị mmadụ niile jee raụnd ka ịnwụmụta nwoke ka nwaanyị anwụrụ ijuru onye ọbụla ubu ọ gara ụbọchị niile dị dakịta ka nna m ekpere m na-ekpe n'isi ya na-ezi na-enye ala akụ na-ezi enyi ekpere m na-ekpe bụ ogologo ndụ na-arụ isi ike ha na-abanye ogologo ndụ na-arụ isi ike bụrụ ọfụma ka di na nwunye onye nke ịtọ ama agbata n'ime ya onwe onye sị gị na ya anaghị akọchi ọbụkwu asị ha ya akọcha ha were ka ha gboo ọ ya mụta na na ebe na-ete eto ụlọ aga mmiri ugwu nke Chineke ji agọzi mmiri ha ji ụjọ azụ ụmụ ya ka na ụha ji amụta ka anyị ga na-eji ọmụgwọ na-eje n'abata anyị jechere ụgbọala anyị gbama n'ụgbọelu na-eje n'abata n'udo ihe niile anyị ga-eme ebe a taa ka ọ bịa Chineke nna anyị kwadobere
ọ bụrụ na ibi ekiri onye ọ bụ ọnwụrụ anụ na-arụ isi ọ bụrụ na ọ bụ mmekọ elarụ oshi anyị tụtakwa mụtara nja dị iwere udiri nka ịkwara onye gwa gị na ọnụ oshi na-eru etu akwụla gị ma na abụghị taa ịgwọ mba jikwara ji onye na ofu onye na ofu etecheta ji ọnwa bio ka nna m aga m ifuru ka ị mara onye chọrọ ya ka nna gị Onde como ne pode ngora o mundo sai. Vai o lado. Aba enjo abla. I na-eme ihe mechata ọ na-enwe chine ya na stọọ ihe mechata anyị ka ya na-eme ya anụ na ji na mmanya ndị eze batara anyị bie anyị na-akpọ egbe anyị ndị Imo steeti nke na-ana mụ na ụmụ na ụmụnne m anyị na-akpọ egbe anyị obu na asọmpi na pọdịna ahụ na-aga m udiri ji na osisi nene na mụrụ m ma ahụ na uju uwe chide onwe gochi na ndị na-ana akwụrụ chimchim ha na-eteri so anyị na-enwe ezigbo ọnwụ na ya anaghị ata abụ ụbọchị ọ na-ebichi niile abụghị ibe kwa iwu ọcha na obere ego na ya ebido tayere mmanya tụrụ ụtara ji rire a na-emerie niile dị n'ime obodo anyị ụsọ ọ pụta sọsọ m na ụmụ na m niile dịka anụ nwa na-ebuso nwa ndị osinomenala oso ya bụ anụ ụmụ na m ebuchere na ụlọ na-ewere nke yeye chi ime ofe a na-echi ose na omenala ịra na-eke ọwa anụ ụmụ na m bụ ọnwụ ruru ụmụ na m bụ ha na-eke
ndị om na-eke nke na ụmụnna m na-eke nke okwu ndụmọdụ nwere ike nwere ekpere nwere ike ikpe isi mmanụ ụmụ nwaanyị na ekpere m na ekpere isi nwanne m nwaanyị na-asị Chineke nna na ya amazụ ihe niile ya bụ ihe ketara ya na-ezi enye ndụ hụ gbara ha na-abụ ọ bụghị anyị bụrụ mmadụ bịa hụ gbara ha a ga-amụ nwoke mụọ nwaanyị ụmụ ha ga-erubere ha isi ha zụchara ụmụ ha na ụmụ ha ya azụ ha ya ma akọwa agba esemokwu ama bịara ha enye ekwensu ama arụ ebe ha na ekwensu ma ahụ gba ọsọ ekwensu nọrọ n'ihu anọrọ n'azụ ọnọdụ azụ ya nọrọ n'ihu iji awere nke ego ya bụ nke ya ọmụmụ ihe niile Chineke ji wee chọọ mmadụ mma ya bụ nke ya n'aha Jizọs No, good afternoon. I'm over like Victoria. Onye Zenobi. Ana eme michata chinenya alak. Obumodo Paulina, Obuma Amaka. Ha bụ ndị Imo. Ndị Imo bịa bịara jana. Ha pachara mmanya mekwe niile ihe ga ya na-emeta anụ bụ ihe michata. Ihe m na-ekwu n'isi ha na-abụ bụ na Chinenye na-echikwado na ha bụ ya n'di na nwunye n'udo na ọṅụ ogologo ndụ na arụ isi ike. Ha ga-amụ nwoke, ha ga-amụ nwaanyị. Ezinụlọ Chinenye ga-aba n'ezinụlọ ahụ. Ọ ga-ebutere ha ngọzi mmeghe ụzọ, ngọzi mbata na ọpụpụ, ihe agamụ n'ihu, ihe niile upgrade n'ime ezinụlọ ahụ n'aha Jizọs. Ha ga-abụ n'udo, ha ga-ewe n'ezie nye ke mama anya, n'ezie nye ga-ewe ke nwaanya, ụmụ n'ezie niile ewe ke nwaanyị na ewu ụmụ n'ezie nye ka ụmụ na-enye. Ha ncha ga-ebu n'udo, ebu n'ogologo ndụ na arụsi ike. Ihe niile ha chọrọ Chineke abịa ma ya emezuru ha n'aha Jizọs. Kwe m na ekwenisi bịara ịnọnyere m bụ ndị omu di m na ndị di m na ndị friends m na ụmụnne m. Kwere m na ekwenisi ha ebu na ihe ruru m ji eru ha niile n'ofu n'ofu. Na ha ncha n'oge ha ya ana, na ha ga-ana n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla. Onye nwaanyị anụghị di na ha ya anụ di disie n'aha Jizọs. Nnadị nsọ ihe niile ndị enwetaghị ọrụ ji enweta ọrụ. Ndị anụghị nwaanyị kwesịrị ịnụ nwaanyị, ha ga-anata nwaanyị nke ka ha n'aha Jizọs. Agamụ n'ihu mmeghe ụzọ na ezinụlọ onye ọbụla n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị. Ndụmọdụ m na-enye bụ na di bụ ndidi. Di ndị gboo siri na ọ bụ di mana ha kwesịrị isi abụ ndidi. Onye ọ na-abanye ezinụlọ di na nwunye ya enwe ndidi, ya enwe ntasi obi, ya enwe ịhụnanya na ndị ọ na-aba n'ebe ka ha bụrụ n'udo. Ọ ga na-ahụchi ya oyiyi ọbụla ọ bụ ihe niile ọ hụrụ ya, ọ ga na-ekwu, ọ ga na-enwe ndidi ọfụma ka udo wee daa. Ọ ga na-ejiri di enye, jiri n'ezie enye, jiri ụmụ n'ezie enye, na-ekwu eziokwu, ọma nke okwu asị n'ezinụlọ ahụ. Ihe okwu chemere n'okwu ka ihe niile na-ekwu n'aha Jizọs. Aka ya